arịrị egbu n'obi ọzọ akwa arịrị egbu n'obi ọzọ chiefpriest arịrị egbu n'obi ọzọ ka anyị nwere ndidi 4 years ọ ga-adị mma chai ịma na okwu m na-adị ka okwu a prophet mana emechaa okwu ahụ eme ekwuru m sị na abịa n'ime obi nwanna ime obi baba ime obi nwanna ime obi money na water no ga na-ame kinkim n'obi si ya chai I for enter NDC but it's late now. What did I say before? And it's late now. Orejie na God, oreji behu, orejie lao, orejigo. And it's late now. Guy, rice niile my guy ikere. Ego niile my guy ikere. Were ikpere sekpuru na Asoro Ọkụ gbagharịa na Asoro Ọkụ kwee onye ukwu n'aka soro gọvanọ gbagharịa ka asị tụtụ n'onye ọ bụ deputy gọvanọ gbagharịa ihe niile gbara ihe na Abuja ọzọ ka ha wee nye gị praịmarị o not even senate ọkwa house of rep na-abụrụ ọkwa senate na-abụrụkwa gọvanọ isocha jee na Asoro Ọkụ Seyi kpọrọ gị nnọọ ekweghị nkwa n'oge esi Lagos bịa deliver gị n'Ọlụ n'oge esi Lagos bịa deliver gị n'Umu Ọkabịa kweghị nkwa na esi na Amakpuru City boy wee bụọ Peter Obi ọnụ bụọ ihe ọnụ niile ahụ ịbụrụ Peter Obi ọtọnụgo against you ka na ọtọnụbeghị ọtọnụgo one by one nke a ka bụ nleta nnu. This is just a beginning but it's late now. Ọ dị ikpere niile isi sekpuru na Abuja sekpuo na Asoro Ọkụ gị na Setima kwe n'aka okweghị aka na sị gị oh you chief priest yeah you yes all those total ga-adị na emechara ihe na-abụ ka wee si na Abuja wee koro primary ticket wee kwee gị n'aka. It is not like that. A na-agbabanye na politics ị ga-ewepụtagodi ego eri ego gị. My governor of Anambra State o nwere egwu ọ na-agọ sị wete gị iji azụ afịa ka anyị kụọ ya gwogwo. Soro gụrụ egwu si wete gị iji azụ afịa ka anyị kụọ ya kpikpi. Ọ bụ na gege ọsị totoweto ndụ kpim. Ama m achị ọchị mọkịrị ihe m ji achịrị ọchị mọkịrị bụ na ngwa gị in the morning if you no wan hear in the evening I go mock you. Wetin concern me? If I advise in the morning, you no listen, the man mock work in the evening. I no send anybody, papa. So, if I ask about to Peter because I support, I ain't going to go over. I can go over a ticket. I hear the ticket now. I hear the ticket. I better as long as I with the ticket NDC. I had a ticket to that ticket. I would he got support to the movement of OK movement. Obi Pankwaso. Or if he got support, his support is here. Can I make a better one? I can make. But if not, then I wouldn't let them know. Every that I probably they were cool or that. Look at the presidency. That yeah, I hear about so na Lagos keep protect you. Tell me who tell me again. Tell me who but when between ndị Igbo one day woke up with that Zolo president in coup against him. I supported Obi last tenure with the full chance because if he knew the contact, I supported Obi last tenure and we did everything we did together to make him there. He's not serious. Kọta Obi kọta sịcha kịta gịnị mere ha ga-enye tiketi ebe ọ mpaghị bụ founder of APC ha nye gị tiketi onye a na-ama ha fee kwụrụ ọtọ pịawa gị azụ pịawa gị okpurukpu azụ pịawara gị azụ na-eje I would have been aka m echego na gọvanọ of Imo steeti Hope Uzodimma ya eje tụtụrụ tiketi nta tụtụrụ ya ọ na-opose tụtụrụ ncha dash ya gị aka sị gị my son I use this ticket to settle you. Ebe enyeghị gị tiketi praịmarị pụrụ mbọ niile gbara merand niile gbagharịcha ka ego zọọ buru iro were maka praịmarị tiketi ị na-azọ kemgbe maka na nnọọ ihe na-agbara agbara bikọs ka iwe sọpọtụ Tinubu no obi gị n'ime ala obi gị chọrọ sọpọtụ Tinubu kama na ihe mmebi na ị chọrọ isi na ahụ ha wee nweta praịmarị wee rigote Abuja
all the support niile support ele ihe mere ni nke a ka bụ mbido ọkwa ike Cubana emere good mee praịmarị ka mara ihe gbara ka hara bụ ndị na-ara m ka e nyere ikike ịbụ ụmụ Chineke ihe a bụ akwụkwọ nsọ ka hara bụ ndị niile bụrụ Peter Obi ọnụ tụa obi tụa gị anya ma atọ gị tụa gị ka hara bụ ndị niile bụrụ Obi ọnụ tụa gị ka e nyere ikike ime gịnị ịda praịmarị wede gị ji azụ abịa ka anyị kụọ ya gwọgwọ